Yeah. This is the end of the road for you. Imego meteru onwe gi ihe okpai. This time around, you can't believe me because I got Piagi Otare more. Ihe mmụọ ka imetụrụ agụ aka n'ọdụ ị gaghị na-eje nke a ị na-aṅụ ahịa ọnwụ sọsọ na ị na-aṅụ ahịa ịṅụcha ahịa ọba gị isi anaghị na-aṅụ akụgburu akụgbu ị ṅụrụ ahịa 1-to-1 ịṅụ eri ahịa akụgburu akụgbu ọba gị isi na-amegheri ọnwụ sọsọ na ị na-aṅụ ahịa wụ nsogbu gị ị na-eme nwoke ị na-eme ihe ọjọọ niile dị iche iche but still ịchọkwa ịnọrọ onwe gị zuoro onwe gị ike ị na-eme na onwere onye ga-emenwu gị something adị mere na-emetere anyị nwabụ Aro-ndizuogu ndị mmụọ nọ n'ala Aro-ndizuogu ga-apịa gị gwogwo akecha gị this time around next time ọwụ na ị survive nke a because ana m even the divination m mere yesterday it's not looking nice on you but ị survive ya because ama m na anyị na-emekwa ezigbo ihe anyị nwekwara ike ime nkasi on your behalf but ndị mmụọ ka ị metụrụ a ga-apịa gị ya ị gaghị anụnwụ ụwa after this one ị gaghị anụnwụ ụwa because even anyị nwa na-eme ihe ma ndị the great people na Aro-ndizuogu Maazị Periko nwa mere ezigbo ihe mere attend the highest spirituality while living on earth nọrụ ụwa na ndụ before nwụọ ngụnwa na onwe gị ịnwụọ taa echi mgbe ọ na ị ga-anwụ ana ma na mgbe gbara adịghị anya ị ga-anwụ because imetegwu ihe mmụọ imetere na ga-enye gị a ga-apịa gị gbogbo ka hapụrụ dị tọkọtọkọ and ịnwa anwa mgbe itipịarị because your end is very close itipịa nke ga-ejenwu bechi ife iruo na bechi a ga-achụpa gị n'ahụ anụmanụ ọya wụwa ọzọ ị ga-anọta and ị ga-aba na anụmanụ nke nọ n'ime ọhịa ị wepụtara ọnụ iji eri ji eri ede na iji aṅụ ahịa na-emegheri na-aragheri ụmụaka ma ụmụ nwoke ma na-ezuzugharị were wetara ndị izuogu ọnụ ị ga-afụ ihe anyị nwabụ ụmụ Aro-ndizuogu nọ na-ekirizi bikọs onwe ihe anyị na-aga emenwu a chọọ na jide gị na akịsịkalị mee gị ihe niile but onwere asị ka anyị hapụrụ ya mmụọ bikọs na imetụ ịkpatara agụ aka n'ọdụ oyi nwoke si nọọ keles ọkụ ka i kwuru ka ihe anyị ga-eme no this time around only consequence so that next time you dare not talk down on people. You're gonna receive it real hot this time around.